Igbo bụ Igbo ndị omejeje mba Igbo nwere ekene m unu ọ ka bụkwa unu nwaanyị Ngozi Mmadụ abịa n'ahịa izu tata abụọ afọ asị m ka afọ tata ka ọ malụ gị mma ma eke ma oye ma nkwọ ka ha ncha ka ha malụ gaba tata unu mana otego anyị kọdebere akụkọ mile emi ntụgharị uche akụkọ ndị ọ na-abụ anyị kọcha itigharịba uche ichebe ọ bụ ihe a merụ maka na ụmụ gasịrị ụmụ ihe ndị a na-asọ n'ala Igbo anyị na-amara ihe kpatara eji na-asị ya anyị na-ewepụtara unu obele na obele akụkọ mile eme ihe mere eji asị na nke a na-ada eme ihe maọbụ nke a na-eme ya otu ọzọ akụkọ anyị tata bụ gịnị anyị chọrọ ịma ihe kpatara na nwaanyị anaghị alị elu ụmụ nwaanyị ibe m ọ ga-unu na-eto onwego ka isi wee chi ili enu nne gị maọbụ nna gị maọbụ otu okenye fụrụ gị ha sị gị lituo nwa m lituo na nwaanyị anaghị alị enu onwego ihe gwalụgo otu a ịjụkwala ese nne m nna m kedu ihe kpatara ihe a ọ bụ na akụkọ ka ọ bụ na o nwere ihe kpatara ya ka unu eche na ọ bụ maka akụkọ nwa Kalaba anyị a kọrọ ya na nne ukwu si anya adịgokwenye enu maka afọ ịgba ntị ya ọ dịghịkwa nya kpatara ya o wee lụzie mgbe ọ chọziri ịlịga elu nwatakịrị bụ anụ n'ime ụlọ wee jeje yipụzie petelie chọọchị wee gbasaa ọ dịghịkọ nke a kpatara ya ọ dịghị ka ọ bụ na ọka ụmụ nwoke hapụ ịfụ ọtọ gị maka na ọtọ nwaanyị n'ala Igbo bụ ihe a na-ejikwa ọ dịghị ka ọ bụ ka nwoke hapụ ịfụ ọtọ gị ma ele eji asị na nwaanyị anaghị alị elu ka o nwere ihe mili emi kpatara ya ọ nke a ka anyị chọrọ ịtọsa tata ka anyị mara ihe mere na nwaanyị anaghị alị elu mana unu mara ka akụkọ mili emi si adị tupu anyị aga n'iru ka anyị dobili nwa obele ego n'ọfọ bụ ike ọfọ dị ugwu maka na oji ọfọ ga-ana Chukwu bụ ọfọ m bụrụ Chukwu ọ dị Chukwu ji ọfọ maka Chukwu karịa ọfọ niile hey oji ọfọ nwee mmeri ọfọ bụ uche ọfọ bụ ike ọfọ mbụ natarịtị osombi ụwa bụ ọfọ m ọchụnwa ọkụkụ nwa ada ọkụkụ nwere ọsọ ọ maka na iji ọfọ osisi mkpọrọ nke na-atụ anya ọdịda adahọ nke dị ndụ na ọ maka na iji ọfọ ọ na-eme n'iru ịnọ n'azụ ọ maka na iji ọfọ ha na-ekwu elu ha na-ekwu ana gbaa nkịtị jide ọfọ eji ga-eme ihe ọchị gbaa nkịtị jide ọfọ ebube maka na ebube a gị na-eche gị Chineke ịbụ ọfọ m nke ndịrị m ọ bụ ọfọ nke m akọna m ọ bụ ọfọ chi m si m dịrị ọ bụ ọfọ Chukwu ka nso ọ bụ ọfọ ọ bịara igbu mgbukwa onwe ya ọ bụ ọfọ ekwebere ugo mere ọ bụ ọfọ ntị ka anyị dọbilitere ya bụ egwu ebe a mana ọ bụrụ na egwu a masịrị gị nebanye anya n'ebe a ndị oyibo na-akpọ description box
mma etinyela nke ihe ji wee geluo nya bụ egwu ma geluo ya n'isi. Ọ bụ ọfọ bụ ike, Chukwu bụ ọfọ mbụlụ Chukwu, ọnya ka ọ bụ. N'akụkọ miri emi anyị kwuru na anyị akọ ihe kpatara na ụmụ nwaanyị anaghị alị elu. Ka anyị gaa n'akụkọ si wee kọọ akụkọ nne m ochie kọrọ m ihe kpatara na nwaanyị anaghị alị elu. Nne m ochie gwara m na ọ dị otu mgbe n'ụwa mbụ na ụmụ nwoke na ụmụ nwaanyị na-alị elu. O wee ruo otu ụbọchị, otu nwaanyị a na-akpọ Gịnị ga-eme wee bata n'otu obodo. N'obodo a na chi ha bi n'elu osisi, maka na unu ma na ndị Igbo na-ekwu na diochi ya bụ onye na-akụ ngwọ anaghị akọcha ihe ọ fụrụ n'elu, n'ihi na ọ bụrụ na mmadụ nọrụ n'elu ị ya na-afụ ụzọ fụ ebe niile karịa onye nọ n'ala. Nwaanyị a na-akpọ Gịnị na-eme wee fụ otu ukwu osisi. Osisi a kpọrọ nkụ n'ọnụ ya ma dị ndụ n'ukwu ya. Gịnị ga-eme wee ligolo elu osisi inu. Oge o ligolo n'elu osisi a wee lute n'ọnụ ya kpọrọ nkụ, o wee fụ otu nwaanyị bụ anya n'egedege iru. Ozigbo ọ na-afụ nwaanyị a, Gịnị ga-eme wee si ka o tipụ mkpu. Nwaanyị a wee mepee ọnụ ka ọ si anya mechie ọnụ ya. Gịnị ga-eme wee fụ na nwaanyị a nwere otu eze ya dị ka nko ya na-eji eko azụ. Gịnị ya eme wee tibe mkpu kpọwa ndị obodo, si ndị obodo niile ha bịakwa bịa afọ ihe ọ na-afụ. Bịa ndị obodo wee gbakọọ. Onye ligocha ibia lituo, onye ligocha olituo ibia ligolo, onye ligocha ibia lituo, onye ligocha olituo ibia ligolu. Ha emegidego ihe a megide ihe a. Iwe wee nwaanyị a, o wee si n'elu ukwu osisi a wee lituo. Oge o lituru, o wee sị ha na anya ụkwụ na-afụlụ ya anwụ. Anya niile fụrụ nwaanyị a nwụrụ. Sọsọ ndị dị ndụ n'obodo a bụ ndị jerela ugbo, ndị jerela ahịa, ndị na-esoro wee gbata ọsọ ahụ. Gịnị ga-eme kpọrọ so ha bụ ndị dị ndụ n'obodo a. Oge ha natalụ, ha wee fụ ka ozu dọ aghala. Unu maka ndị Igbo si eme, wee jebe ịgba afa. Afa ka ha cheziri ịgba. Dibịa afa wee gwafe ife melụnụ. Ha jụkwara dibịa afa kedu ihe a ga-eme. Dibịa afa wee sị ha na bido tata gaba na nwaanyị agaghịzi alị enu, maka na diochi anaghị akọcha ihe ọ fụrụ n'elu. Unu mana nwaanyị ọnụ na-arị ya nkọ. Ọfịa ka ahụ ịfụ nwaanyị ya si ekwu nọ ka ọ hapụ ikwu. Ọ bụ nke a kpatara eji asị na nwaanyị anaghị alị enu, maka na iri enu ihe pụta ibibia akọchaba ihe niile ịfụrụ. O kwesịrị ekwesị. Ọ bụkwana ka akụkọ miri emi nke anyị ra. Achọrọ m ịma ma ọ bụ ihe ezilezi ka nwaanyị rapụ ịdị elu, maka na nwaanyị anyara akọchanwu ihe ọ na-afụ n'elu, ka ọ bụ ihe ekwesịrị ịdị na-eme. Maka unu ma n'ụwa kịta bụ na anything a man can do, a woman can do better. Ọ dị unu ka ọ bụ ihe kwesịrị ekwesị nwaanyị ili elu? Nwaanyị kịta ọ na-alịzi elu n'ala Igbo? Maka na oge m na-etokwe alịrọkwa m. Ọ na-abụ ịfụcha mkpụrụ osisi tachalụnụ nke m na-eji nwụrụ osisi matuo, eji nwụrụ m nkoko tuo, afụrọkwanụ m nwoke ya leli m elu, nrapụ ya. Ụmụ nwaanyị ha alịwa n'elu n'ala Igbo kịta. Ụwa mbụ a, oge a nsọ dịcha, ọ dị mma karịa ụwa nke anyị nọ kịta n'ụwa. Anyị si na anyị asaga anya, anyị na-eme ihe ndị ka ọbụla anyị fụrụ. Kedu nke karịa unu mma? Ngwakwanụ gaa na comment section ka mmalụ ihe unu lụrụ.
ọ ya adịkwa mgbe ọzọ mara gwa unu maọbụ izu ụka na-abịa abịa maọbụ nke abụọ na-abịa na ọ nwere mgbe akụkọ miri emi ya na-abịa anyị ka na mana iri na a na-alụ ya alụ maka na ihe mkpụ n'aka ka nkụ mana ka ọ dị mgbe ọzọ ọ gaghị anọkwa ebe a wee wepụtara unu akụkọ miri emi akụkọ ntụgharị uche mgbakwa na Igbo nwe m ka emesịanụ. Ebe ọ na-akpọtụ na Igbo Amaka TV pinyere anyị aka ka isonyere anyị n'ihe na-eme na mpaghara Igbo, ọ bụ ejije, egwu, nri, ekike, asụsụ, akụkọ ifo, omenala ma ọ bụkwa okwu miri emi. Igbo Amaka TV, Igbo ga-adị.